Number one musician I nwere n'iseke jidie Obinna nwaje ojo gbuo ya like that. Jido ogbu ebine nwa seed gbuo. Jide Lagos gbuo. Unu batara iseke, unu batara ihu iseke, ihu ebele sie di peaceful unu batara ebele sie, jide ebele sie aka gasa sie ebele sie bute onwu. Unu eme na-ekwu yo ụfọdụ ndị ala abịa online na-atakolom afa mbu chidera hembo onye ụba asị m ụba iseke ebe nna m ụba ha ebe onye ụba iseke nne m bụ agụleri ka o si bịa ala ma to ihe na-ekwu bụ ihe unu mere element tinye element ewepụ element tinye element ewepụ ọ na-akụ urila mmadụ gọọmenti nyere m ego nnukwube onye gwara unu ntụ ahụ gọọmenti nyere m ego nnukwube kwube gịnị ka gọọmenti nyere m ego nkwube ndị iberi unu eji iju ajụ unu eji iju ndị si from the community unu ege okwu ndị si la community unu achana abụ m stranger abụ stranger mụ abụ nwa afọ banye ise ka abụkwa mụ stranger not stranger ihe ọbụla nna agwa unu bụ ihe mere men investigate it happen real life of real story. Nobody paid me to talk anything. I'm telling you people the reality, the crime that these people have been committing in our land, killing our brother, burning down houses. Then they jidere a whole family of Kennedy, Kennedy Wanugo, wipe out the entire family. Both the man, both his two wives. With his her daughter be a visit here. Oshara jidere. In the name of Biafra. Go slow, go. Jide share Kennedy or Sakwe with family wipe wire out. Jido munna na to munna to zero with Shema and Benji. They are gone till today. The number one musician I nwere n'iseke jidie Obinna nwaje ojo gbuo ya like that. Jido ogbu ebine nwa seed gbuo. Jide Lagos gbuo. Many people ndị agburu egbu, many scores ndị agburu egbu. Ma ndị strangers agburu egbu na-eme na-ekweli iseke ba yo. More than 50 of our young youth, Oshara and his school member, jidere ha gbuo ha. As I'm talking to you now, no baha iseke ben na ma ngogo. Onye bombo ha debere ala gbawuru mmanya ha je jide ku yokonkwo dị mba nga. Jide the guy na gbuo the guy abatabe. Recently last month o mere. Jide the guy na gbuo the guy just one like that. Na akonyi unu na-akọ. Na-akọ uri akọ wele me post o video. Una na-akọ. If one chali level ndeleme na-ekwunyele eme obodo ahụ na atakọrọ m na si Biafra nke. Who ask you about Biafra? You okay? Chef wala onye Igbo ka ibu onye Igbo ka ibu onye Biafra. Kwụsị na Igbo ụmụnne unu si n'ime ọhịa pụta. Unu abụ animal. Banye from n'ime ọhịa. Ole wusu ụmụnne ọ dịka me ihe ndị mmadụ ala maka ile ala asụ unu anya mmadụ ole ka unu ji egbu unu gbusichazie ndị a unu sunu na-echekwa na Biafra ahụ bịazie ka ndị ga-ebizila dị Biafra unu ala akụri ndị ara ndị iberibe ndị ọbara igbu mmadụ gbagwara anya ndị na-eri anụ mmadụ. Ama m na ị nụrụ afa niile this our brother listiri ebe a akpail in the name of na a na-achọ Biafra. The name of na pano n'ime ọfịa ana na ifufa na anụ ọbịa bụ ka enyere gịnị nwere onwe. Na achọrọ m ịjụ gị ịma asọmọfụ na ọ ya bụ na-ekwu nọ na comment section na-akọfune na-akọgiri ịghọta iche na nọ na social media for like and comment and share. Chefuo that na ife mpụtara na social media ịgwagobe eziokwu. I don't care how you see it or how you believe it or if unu na-akọ Biafra sị gị Biafra asịlọ gị ọkwa maka ife a jentụrụfa na ndị otu fa na-akpa anyị ndị Igbo sị gị na a na-enye gị Biafra aka m na ụkwụ m adịrị ọbụla ụdị Biafra aka n'idi na-ajụ onwe gị nwa na-ege m ntị watch this video. Ọ bụ na nwanne gị ma ọ bụ nne gị
ma ọ bụ nna gị ma ọ relation gị ma ọ agbata obi gị ma ọ bụ onye metụtara gị ma ọ bụ nwunye gị ma ọ dị gị so na ndị a kịta akpaghịrị na this our brother is still now, will you be happy? Ị ga na-eto gentle na ndị otu fa? Ndị a niile kịta akpaghị kịta na o nwere ndị nwere nne, o nwere ndị nwere nna, o nwere ndị elendagoro useless because of na akpaghịrị their breadwinner. O nwere ndị bụ na irendago ha fatherless, motherless. Ekwuo na m nke the other day mere na agụrụzi Igbo apụtara wee gbusisi ụmụnne mụ na gị na-abụ because of gịnị? Na asị na fa na vigilante. Do you understand me? Ị jụọ asị gị na fa bụ sabo. Kedu evidence fa ji wee bụ sabo? Nobody dey ask those questions. If ị na-anụ bụ Biafra is here, Biafra or nothing, ị wee jide ụmụnne gị na-achụ ofesi na-akọsụ mmehie, jide obodo village like this, chụsịsị onye ọbụla onye kwuzi okwu like this, atụpụ ya ruo onye a je chọọ ya abata. Then ị na-agwa m ka somebody like me support gị. Enyere m eme ya eme? No, enyere m eme ya. Na-ajụ onwe gị, ọ bụrụ na nwanne gị dị involve na ndị a akpaghịrị, ị ga-anọ na comment section today na-akpọ m sabo, na-akpọ m Fulani blood. Onye raise voice ị condemn the atrocity and the mpụ na-eme, elebeluo ya one kind name. Ọ ihe akpatara na so many of our people adịghị ekwu okwu na social media, including the content creators sigasị na those region. Onye ọbụla na-agba ọsọ, onye ọbụla na-atụ egwu. Mana ndị Igbo si na ọgọdụ ga-elu nwoke ebe olulu ibie. N'igwe niile jekọ n'ụzụ, anya ọbụla fụrụ igwe ga-ana ana. Ihe a m gwara gị, ahụ ọgụ ka ị ga-anọkwara n'ụwa. Ịghọtago ahụ ọgụ ka ị ga-anọ, ịnọchi ikecha ike anyị na ị ga-apụ, echefukwa gị etichefu ndị ọzọ.